ana m anụ na ntị echiro m ogbu ọja daalụ ogbu ọja daalụ ọ ga-adịrị gị na mma udo dịrị gị Igbo m ekenekwe m unu ọ ka bụ Kpakpando TV ka ị na-ekiri afa m bụ Tobechukwu Chibueze tata anyị ga-akọwara gị usoro ndị Igbo si wee na-achị onwe ha tupu ndị ọcha abịa ka anyị jiri wee kọwarụ gị na ndị Igbo bụ ndị ma ihe ndị haziri onwe ha ahazi ndị udo dị n'obodo ha na-atụ egwu Chineke tupu ihe mebie n'ala Igbo ihe a bụ agbata nke abụọ anyị na-akọwa dịka nchọpụta na nnyochasị anyị mere ka ndị nna nna ha si wee chi onwe ha wee hazie ihe o wee dị n'usoro ya tata anyị ga-akọwara unu maka ndị ọzọ na ndị eze mmụọ ndị ọzọ dịka ndị na-azọ ndụ obodo na ndụ ndị mmadụ ndị nọkwazi n'obodo tupu anyị aga n'ilu ka anyị lotere unu ka anyị si wee bido na mbido anyị ekwugo maka ndị diọkpala wee kwuo maka ndị ọgba ihe a niile wee bụrụ n'ezinụlọ ka ha si wee pụta o werekwazi nke si n'elu wee dakwazi ya o werekwazi nke ka ibia maka nọọ nke kwụlụ ibia kwudobia ọ na-abụ ndị diọkpala kpọọ ọgbakọ n'ezinụlọ aza oku ọgbakọ ahụ ọ na-abụkwazi ndị okenye kpọọ ọgbakọ na ụmụnna aza oku ọgbakọ ahụ ọ na-abụkwazi ndị diọkpala na ndị okenye kpọkwazi ya oku n'obodo a na-azakwazi oku ahụ n'iji gaa n'ihu ka anyị si kwubuo before ewe ndị ọgba anụ abụkwazi ndị na-echekwazi obodo na-echekwazi ozi dị iche iche n'obodo na-alụkwazi ọlụ dị iche iche n'obodo mekwazi obodo ji aga n'iru tata anyị ga-akọwa maka ndị ọzọ na ndị eze mmụọ maka na ndị Igbo na-ekwu sị na ewere ndị na-ejere obodo ozi wee ndị na-agbara obodo mmiri ọ ndị diọkpala na ndị ọgba na-ejere obodo ozi ndị ọzọ na ndị eze mmụọ wee na-agba obodo mmiri ife wee na-eto wee na-aga n'usoro ya ndị ọzọ dịka anyị si mara ndị na-azọ ndụ obodo na ndụ ndị nọ n'obodo bụkwazi ndị pụrụ iche a na-esikwezi n'ọgba wee na-aghọta dịka ha si wee kpaa agwa na ka ha si wee akụ na ụba ha ji wee na-agara obodo ozi wee na-alụkwaziri obodo ọlụ maka na abịa n'obodo ndị obodo niile makwazi na a na-ewe ndị ọgaranya ya bụ ndị ọgara ha wee na-enyekwezi obodo na-enyekwezi ndị nọ n'obodo ndị obodo niile na-amakwazi na ewekwaziri ndị ogbe ya bụ ndị ọ bụkwazi ogbe na-enyekwazi ndị a niile na-aha ịhata ọwọrọ ya n'aka n'ime ha ncha maka na eziokwu bụ na ewere mkpịsị aka mana mkpịsị aka niile aghara ịha ọzịkwa site na ka esi wee nyere obodo aka nakwazi ka esi wee gara obodo ozi ka esi ahọpụta ndị ọzọ na ndị eze mmụọ wee bụkwaziri ndị na-afụ ihe mmadụ na-ada afụ ndị ha na mmụọ na-akpakwazi n'ụzọ pụrụ iche mmụọ enu na anị ọ bụkwazi ndị eze mmụọ anụwa na-ejikwezi anị ya bụ ndị na-eme anị ji adị n'udo na-akwalitekwazi omume n'obodo kpatara eji achụ ọrụ ọsọ eji achụ arụ ọsọ wee na-emekwazi ka arụ wee na-agbakwazi ọsọ n'obodo ọ ndị eze mmụọ na ndị ọzọ na-akpakwazi wee hazie chọpụtagasịa nke bụ nsọ ala nke bụ ọdịnala nke bụ omenala wee hazikwezie ya n'usoro ka ọ ga-esi wee na-agakwazi kpatara o ji abụ o wee ka esi wee mebie nsọ anị ndị eze mmụọ na-achọpụtakwazi maka na ihe adịghị aka na-adịdapụta n'obodo ajụwazịa mmụọ ese ka ihe si wee gaa
ọ bụrụ na eze mmụọ chọpụta ihe mere n'obodo ọ kpọọ ndị ọzọ ejiri aka ha wee kpọkwazịa ndị ọkpala ana na ezinụlọ ha dị iche iche wee jụọ ese kedu onye mere ihe dị otu a ọ bụrụ na ndị ọkpala wee kpọkwazịa ọgbakọ wee jụọ onye mere ihe dị otu a ọ bụrụ na o nweghị onye kwetara na ọ bụ ya mere ya eburukwazịa wee baa na ụmụnna akpacha na ụmụnna ọ bụrụ na o nwere onye kwetara na ọ bụ ya mere ya eburu wee baa n'ohu obodo a ka na-agọ agịgọ na onweghị onye kwetara na ọ bụ ya mere ya mgbe ahụ ọ nazịa n'aka ndị ọzọ na ndị eze mmụọ ọzi ha ga-eme ihe ha ga-eme onye kpara arụ n'obodo apụta kwuo na ya kpara arụ ma ọ bụ wee tawazie afụfụ arụ ọkpa n'obodo ihe a niile wee bụrụ usoro eji wee hazie ikpe ya bụ ọkaikpe ịtụ nga nakwazi nchekwa obodo mekwazie obodo ji aga n'iru n'iji gaa n'iru ọ bụrụ na anyị gaa n'afịa dịgasị n'iche n'obodo anyị dịka ụfọdụ si azụ ewere afịa ịnọ n'ala Igbo ewere ahịa dịgasị iche iche n'ala Igbo edo ụzọ ahịa anọ a na-azụ n'ala Igbo ya bụ Nkwọ, Eke, Orie nakwazi Afọ ọ bụ ndị ọzọ na ndị eze mmụọ na ndị ohu obodo na-ejikọ aka ọnụ wee guzobe ahịa n'obodo ọ bụrụ na ị jee n'ahịa dị n'obodo gị jeme nchọpụta ị ga-achọpụtakwazi na ewere okwu mmụọ na-adịkwazi nso n'ahịa ọbụla dị n'obodo ọ bụ n'okwu mmụọ a maọbụ n'obodo ka a na-abịakwazi wee na-ekpekwazi ikpe kpatara ọ ga-eji wee bụrụ mmadụ kọpụtacha ihe ọ ga-akọ n'ugbo ọ bịa wụsa n'ahịa ịbịa iwere ihe ịchọ were ego tụsa onye gafee ọfụ ego ọ mara na ọ bụghị nke ya ọ gafee ya bụ ego mara na ọ bụrụ na o were ego a ọkachasị oge onye wu ya na-anọghị na ihe dị ike ga-adakwasịkwa ya o mee egwu na udo na nchekwaba pụrụ iche adị n'obodo mana ugbu a anyị ahụla ka ihe niile si wee tụgharịa kịta anyị bụ ndị Igbo na-eche na ya amatago Chukwu wee fụzie na mmadụ enwekwezi ike ịbịakwazi n'afịa kpolukwezie ngwa afịa lapụ ọ hapụ iwene onye werụ ya tupu iji ama ihe na-eme achọwa na ihe akpọsara akpọsa achọ mana ka esi wee hazie ihe n'obodo mgbe ahụ onye ọbụla bịa okpose ihe ọ chọrọ ire ọ chọọ ọ naba je na-eme ihe o kwesịrị ime n'ụlọ ma ọ bụkwanụ o jebe ebe ọ chọrọ ije o jesie na-achite na mgbede ihe ọ kpasara ka ga-adịkwa ọ bụrụ na onwe nke were ego ya doseli ya ihe a niile wee bụrụ otu esi wee hazie obodo otu ndị ọzọ na ndị eze mmụọ si wee hazie obodo ya bụ ndị Igbo ibe m Igbo mụrụ m ka m gwa unu ọzọ na ndị nna nna anyị ha ka anyị wee mara ihe ha ka anyị wee hazie obodo udo egwu Chineke agamniru nsọpụrụ nakwazi ihe ọzọ na-eme ndụ ụtọ jikọ wee dị n'obodo ya bụ na ọ ga-adịkwazi mma ka anyị yomikwezie ndị nna nna anyị ha wee sorokwezie wee na-ahazikwezi ihe otu adịm na mma agamniru udo ga-esikwezi wee dịkwazi n'obodo ndị Igbo ya bụ echetara m mgbe ahụ ọ na-abụ ọ bụ na ike ije na mmiri wee tinye akpụ gị maọbụ abacha gị adịrọ gị ị nwere ike ibuli ya ibupụta n'ụzọ dose hụbi ya ama onye ọbụla na-agafe obuli ya je tinyelu gị n'ime mmiri were okwute tụkwasị n'elu ya maọbụ kedelu gị ya n'ihe ya bụ mgbe ọbụla ijikọ wee gaa mmiri ịsa akpụ gị maọbụ ịsa abacha gị na akpụ gị akadịkwa ka o si wee dị nchọpụta ndị Kpakpando TV megoro gbasara ka ihe si wee dị n'obodo ka esi wee hazie ana Igbo erika kama na ọ bụ a na-eje n'ubi ji ana aka nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ ya bụ sonyere na agbata ọzọ nke anyị ga-eji wee wepụtara unu ihe ọzọ miri emi banyere ka ndị nna nna ha si wee hazie obodo ihe ji wee na-aga ọfụma aka m bụkwa Tobechukwu Chibueze ekene m unu ogbu ọja ana m anụ na ntị echirọ m ọhịa ekwu ka a na-eme
ọ ya ekwu ka a na-eme ana m anụ ka o si ada hey